Ka anyị lụsibe ọla ike, ndị Igbo enweta egokwa asụsụ fa. Ka anyị lụsibe ọla ike, ndị Igbo enweta egokwa ọdịnala fa. Ka anyị lụsibe ọla ike, ndị Igbo enwere egokwa asụsụ fa bak. Ka anyị lụsibe ọla ike, ndị Igbo enwere egokwa ọdịnala ha. Igbo klas lụsibe ọla ike, ndị Igbo enweta egokwa asụsụ ha. Ka anyị lụsibe ọla ike, ndị Igbo enweta egokwa ọdịnala ha. Ka anyị lụsibe ọla ike, ndị Igbo enwere egokwa asụsụ ha bak. Ka anyị lụsibe ọla ike, ndị Igbo enwere egokwa ọdịnala ha. Igbo klas lụsibe ọla ike, ndị Igbo enwere egokwa asụsụ ha. Ka anyị lụsibe ọla ike, ndị Igbo enweta egokwa ọdịnala ha. Ka anyị lụsibe ọla ike, ndị Igbo enwere egokwa onwe ha. Ka anyị lụsibe ọla ike, ndị Igbo enweta egokwa ọdịnala ha. Igbo klas ekene m unu. Izuka mma na ụmụnne ji onwe ihe m ma egosi unu. Ajụjụ m na-ajụ unu bụ, ọ dị mma mmekọrịta ụmụ nwanne ka ọ dị mma ka ụmụnne na-anụ ọgụ? Mba, ọ dị mma mmekọrịta ụmụ nwanne. Ka o si dị mma bụ mmekọrịta nke ụmụnne. Ka o si dị mma bụ mmekọrịta nke ụmụnne na-enu ya. Ka o si dị mma bụ mmekọrịta nke ụmụnne. Ka o si dị mma bụ mmekọrịta nke ụmụnne. Ka m gosi unu ihe na-aga ugbu a. Ụmụnne na-efe kafa na-elikọlite na-aṅụkọlịta. Mmadụ siri nri a bute n'ọgbọ si ka elibe. Mmadụ siri nri bute n'ọgbọ si ka elibe. Ka ụmụ nwanne elikọlitebe, bute akwa dọba n'ọgbọ si ka a na-eli, maka na fa bụ ụmụ nwanne. Ya bụ, ọ dị mma bụ mmekọrịta ụmụ nwanne. Ọ dị mma izuka mma na ụmụnne ji. Ndị a niile bụ ụmụnne. Fa nọlụ na-eli nri. Mmadụ bụ ihe volunteer, sacrifice ya, wealth ya and time ya, sie nri bute si ụmụnne elibe n'obu ọchị ya. A na-eli. Unu afụ ka a na-anụ ọgụ, ada anụ ọgụ. Unu fụ ka a na-akọ ọnụ, ada akọ ọnụ. Onye ọbụla na-eme gentle. A sịrị nọ free food, na-enye free food. Ịchọ ịbịa weli, na-enye edeli ede ebe a. Ọ bụrụ asị ka nna asị, na-enye. I'm just praising you that you are doing good, taking care of your fellow human being is not easy. Because if it is in Africa, they will start fighting over food because they lack food. Yeah. I'm showing them to see by example. They don't fight in London. Yeah. London is a good place. I say somebody sacrificed his time and energy and his money to make sure people eat. There you go. It's very nice of you. There you go. So good. May God bless you abundantly for remembering the humanity. May God Almighty bless you abundantly. Ma nke a ga-esi ma nke a ga ịchọ ibulu nke ị ga-esi naba. Unu fụ ka ndị nwe obodo si eme ọfụma. Onwere onye na-anụ ọgụ, onwere onye na-akọ ọnụ. Ịchọ ịbịa libe, ịchọ gị ịpụba. Ọ ka ngosi unu ihe na-eme maka mgbe unu ya asị na ọnọdụ unu dị mma na Naịjirịa. Ka m gwa unu na ọnọdụ unu adịrọ mma. Ọnọdụ unu jọgburu onwe ya. Unu ga-eme ọsọ gbapụ na ya. Ana nna anyị ka ndị mmadụ bịa nnala anyị. Unu afụnugo na ana mmadụ Chukwu ji chọọ ya mma, o nyelie n'efu. Ọ bụ ọ na-eme ụmụ Igbo gbakọtabanụ
ndị Igbo be anyị gbakọtaba anyị gbakọtaba anyị gbakọtaba anyị gbakọtaba anyị. Onwe ihe mma ajụ unu, ihe m na-achọ iju unu bụ ana mmadụ ebe obi kịta. Ịbụ onye Enugu, ịbụ onye Anambra, ịbụ onye Imo, ịbụ onye Abịa. Chukwu kee gị debe gị ebe ahụ, ọ bụrụ gị kele onwe gị. Chukwu kechezie gị, kechie gị debe gị ebe ahụ, were ihe nna gị, ihe nweta, ihe akụ akụ, ihe nwe ihe nlite dị na ezinụlọ gị, nna gị wee chọọ gị mma nye abụọ ana. Emechezie ifu onye si na Lagos ọbịa si gị na ị ga-apụ n'ala ahụ nọ na nna ya, ịpụrụ ogbuo gị. Kedu ihe ị ga-eme n'ọnọdụ dị otu a? Ịfụzie onye ada asụ dị asụsụ Igbo ma ọ bụ onye ada asụ asụsụ Anambra gị ma Imo ma Abịa, ọbịa ebe ahụ si na ọ ga-egbu gị were ana nna gị. Kedu ihe ị ga-eme ma ọ bụrụ gị? Zaa m ya azịza. Ọka kedu ihe unu na-emezi eme? Ọ bụrụ ndị amụghọbịa mafe ebunye ego m ofu atụrụ. Ọka kedu ihe unu na-emezi eme? Ọ bụrụ ndị amụghọbịa mafe ebunye ego anyị ofu atụrụ. Ya ka m na-asị azịza. Ịbụ nnọọ onye Imo, Abịa, Enugu, Nsụka, Abakaliki, mama gị mụọ gị pụta ụwa n'ọlụ na ngwulube nna gị. Anọkata ofu onye sizi ofu ebe ihe dịka Lagos ma ọ bụ jelibịa si gị nọ na nna ya zi gị jos pụọlịa na ịpụghị ogbuo gị, ị na-eme ọ na-egbu egbu. Kedu ihe ị ga-eme? Azịza. Oye nchọkwa unu zaa m, unu agbakwana nkịtị, maka unu gba nkịtị ọbụla aghụghọ. A sị gịnị na ọ gbalụ nkịtị kwere ekwe according to ndị Igbo, mana mụ nwa bụ Igbo klaasị Igbo anyị abịa Igbo language police si na ọ gbalụ nkịtị mee gịnị dị aghụghọ. Ọ gbalụ nkịtị dị aghụghọ. Ị kwesịrị ịgba nkịtị. Oke ọkpa ada nọ ewu amụọ n'ọgbụlị, ihe ekwupụ eziokwu. Ọkwa asịsị kwupụ eziokwu. Eziokwu bụ ndụ. Ọkwa ihe anyị kwuru, anyị si na eziokwu bụ ndụ. Onye ọbụla kwuru eziokwu na o wetego ndụ. Asịkwa anyị na akwụkwọ nsọ si ikwu eziokwu, ọ bụgodi na a na-egbugodi ya egbu, ịnwụọ na ihe eje ana eze. Ọkwa ihe anyị ghọtacha. Ndị obodo omenala si na eziokwu bụ ndụ. Onye kwuru eziokwu o wetego ndụ. Akwụkwọ nsọ wee kwuo sị kwuo eziokwu ka ị nwere onwe gị. Ikwu eziokwu ị nwere onwe gị. Na ọ bụgodị na a na-amanye gị ụdọ n'onu, gị jos kwuo eziokwu. A na-egbu gị egbu, a na-arapụ gị ndụ, gị jos kwuo eziokwu. Egbugodi gị egbu ijiji ana eze, ka ihe unu na-agbazila ọsọ nje ana eze. Ọkwa si na egbugodi gị egbu ijiji ana eze. Ya bụ eziokwu duzie akụkọ n'obodo. Nwanne na nwanne na-azọ ana. Ndị obodo enwere ike mbịa kwuo eziokwu si na abụkwa na ndị dị ona. Onye ọbụla amịa akụwa ekwe, onye ọbụla ebulu ọkụ jee na-alọbi. Onye kwesịrị ikwu eziokwu ọma nkwu eziokwu, enyechi gị ọnụ. A na-aghọ aghụghọ, nwanne na nwanne na-azọ ihe, a na-aghọ aghụghọ. Kama a ga-ekwu eziokwu ka ndị Igbo si emebu. Ekwuchecha eziokwu agwaghị na eke esi eme iju amachipụ gị. Ọrụ ka esi eme amachipụzie gị na ịma nsome ihe ọbụla n'obodo. Ịma nsome onwe onye ị na-eli olili ma ọ na-agba nkwụ ma ọ mụọ nwa, o nwere onye ga-abịa. Ọ bụkwanụ na mmadụ nwa anwụ, o nwere onye ga-abịa tilili ikweta ihe ekwuru. Mana nke kịta eziokwu anago. Nwanne na nwanne na-ese okwu na-azọ ana agbachi nkịtị. Agbachizie nkịtị ahụ tọgbubo onwefa. Mana ọ bụrụ na olili ka a na-eli, akụ ekwefe azakọ na-azọ ihe, bulu ite na efere na-akụ onwefa n'isi. Ifu ebe a na-azọ ihe onye ga-eli na onye agụụ emego unu aba ncha na unu amara aka niile aka ekpu unu. Ihe agụụ ga-eme unu akafọ. Agụụ ga-emecheche unu ihe
mbụ na anwụ unu nọ unu achọrọ ikwu eziokwu maka a sị na eziokwu bụ ndụ. Ọnya bụ na ndụ anata akwa n'ime unu ga-ekwu eziokwu. Ya bụ ana m erileti eto ihe na-eme n'obodo kịta. Ndị na-akpụ isi n'ala bịa sị na fa ga-eweli obodo anyị, na fa ga-eweli enọ nke fa, ewele aja gbanyefe n'ukwu. Ndị ọchịchị wele aja gbanyefe n'ukwu maka gịnị? Tentenkobo fa na-elite si fa gaba fa gbugbu ụmụnwanne fa. Ihe ha ma bụ fa chọọ ya bụ tenkobo fa na-enyefa. Ya bụ fa wee mee na ụmụnne anyị ada agazi ọrụ ugbo. Egwu wee jide onye ọbụla aka, onye ọbụla na-emezi ka udene mmiri ma ewetaziela anyị ndị ga-echekwaba anyị ka anyị bidokwe gaba ọrụ ugbo maka ike ọrụ ilie ihe. A sị na aka aja aja na-ebute ọnụ mmanụ. Ya bụ ewetaziela anyị ndị ga-echekwa anyị maka ndị ọchịchị echekwenwuru anyị fa achọrọ iji anyị kpọrọ ihe. Ewetaziela anyị ndị ọchịchị ndị nchekwa ga-echekwabezi anyị. Ya ka fa rapụzili mma ekwu gburu ọkụkọ tụgobele ite onu. Ndị na-akpụ isi na anabịa na-egbuchisi ndị be anyị na witi mmafa. Ya bụzi kama anyị achụpado ndị ahụ, achụpadozie ndị bịa ichekwa anyị echekwa wee gbubezie efe egbu na ụdị na onwere ihe ga-emeni na ọkụkọ ka a na-egbu. Unu afụghị ya na ihe na-ekpotoko ana ga-emeghe lie ndị akafa adịrọ ọcha maka anara emegbu onye chi emegburu. Ajụjụ ka m na-ajụ enidi ime azịza. Mmadụ si ebe tele aka bịa webe ana nna gị ka ihe ị ga-eme? Ihe arapụ ya ka o welie ka udo wee dị. Ya wuata na ngwulu nna gị ebe ị nọ amụọ gị, nna gị mụrụ gị ebe a owuata naba gị ihe gị be nna gị ahụ ebe ị nọ amụchicha gị mụọ ụmụ nwanne gị, mama gị na-akọ ọlụ, papa gị na wuata ka intruda si na ọ ga-eweli ihe asị anya weli ka udo dị. Ọkwa ihe ị ga-eme? Amara m ihe ị ga-eme. Jos zaa m ya. Egosigo ụmụ unu ebe ka obodo si adị. Onye nwe onye nwanne. Ọkwa ifuru onye siri nri ngosi unu, o si je nri bupute sisi libe a na-eli, a na-akpọ azụ anara anụ ọnya ka unu wee fụ. Obodo dị mma, obodo bụ salad. Unu fụrụ ndị na-azọ nri sọsọ mkpụrụ mmadụ one ma one ji eme eri nri maka onye ọbụla lijuru afọ bie. Ọnya ụmụnne, onye ezukwe n'ori maka agụụ, onye egbune nwanne maka agụụ. Enye gị nri si gị jee gbuo mmadụ ije gbube, enye gị kọpọ gị jee gbuo mmadụ ije gbube. Ihe ị ga-eme bụ gbuonu m ebe unu bụ ụmụ nwanne m. Ọ ihe unu ga-eme maka na ihe dị ukwu na-eme. Obi adịrọ anyị mma. Ndị Igbo be anyị, unu kwesịrị ịpụta tie mkpu n'oke onu maka ọ bụrụ na unu apụtara tie mkpu n'oke onu ihe dị egwu ga na-emekwa. Unu kwesịrị ịgbakọta ọnụ zọọ ụkwụ n'ala were ofu onu kwuo okwu. Ndị Igbo be anyị gbakọtabanị. Ndị Igbo be anyị gbakọtabanị. Ana mfe akpọkụ unu gbakọta ọnụ. Onwere nke kwelu unu omume, ọ bụrụ asụsụ unu kwelu unu ọsụsụ. Onwere nke kwelu unu omume unu na-eme ọnụ si na unu bụ ndị Igbo ndị na-emesi ihe ike, ndị Igbo ndị na-akpa nganga, ndị Igbo ndị onwefa juru afọ, ndị Igbo onwere onye kafa mana unu juzili mgbili awọ. Unu duzi ka udene mmiri mara. Mmiri amaghị unu duzi nnọọ ka uli ede, unu duzi nnọọ ka mpoto. Ọ bụ ozikwa ndị Igbo ahụ mmalụ na mbụ, ọ bụ ozi ndị wọrịọ ahụ. Ọ na-esitekwa n'aka ndị okenye kịta na-emebi ụmụaka. Azụkwa agwọ emeghị ka agwọ ụmụaka chi anya n'aka. Ya bụ onye ọbụla nwee respect, nya ugwu na nsọpụrụ. Onye mee na ọ bụ okenye na ọma nkwanyere ụmụaka ugwu, ụmụaka ga-erukpunetekwa na agha anya aja. Ya bụ
onye ọbụla na-achọ ugwu na nsọpụrụ o buru ụzọ kwanyebela onwe ya ugwu. Ụmụaka gị na-ebe akwa na-alụ aka nekwa ihe na-emeni na-eti na-akpọ ị nara enye nwa gị atenshọn. Ọ ga-akpọ gị ezigbo nne elo papa rice edo, ọ ga-akwa akpọ gị ezigbo nne o. Onye nna m eme fonu nwa m pụta tie mkpu na-agwa m ihe ọsọ ka m ji ga atụrapụ fonu na ga-enye ntị mma esekpu uli ana. Ịma na asị ịchọ ka ịgwa onye peli mpe okwu ihe erukpunete onye anwa ọra isekpula anali. Ịmara nwa gị na-agwa gị okwu ịma na opeke ihe esekpula ana wee na-egi ya ntị wee mara ihe anwa ọ na-akọ. Onwe ike ọ na-eme ka nnukwute pọịntị kara aka ịmara ị na-eme ya ignọọ maka na ụmụaka oke ọkpa ọtịtọ abụ m oke ọkpa ma ọ bụ abụ m nwoke ịbụ nwaanyị na-agba agada anyụ amị. Ihe ọbụla na-eme a na-ekwu okwu na-alụ aka na-ebe akwa na-alụ aka na-akọsa nkọsa. Ihe ị ga-eme bụ igebe onye ahụ ntị igelidie ntị ga-eche enye i wee ghọta ihe ọ na-ekwu uli ghọta ya aghọta. Ọ bụzi na ihe ọ na-ekwu enwere isi wee mụsị ya nwa m na ihe a na-ekwu enwere isi lekwe ihe ebe o si ka mma lekwe ihe ojire ka mma igegodi ntị. Mana imilikiti adị egede ntị fada egede ili ntị ege. Obele nwa na-ekwu okwu isekpula ala ga-enye ntị maka onwe ike onwe ihe na-emebi mmadụ. Onwe mbọsị anyị baa moto na-anata obele anyị pụta teksi ọ bụrụ na anyị chefuru ihe na moto ahụ n'azụ moto buut obele nwa m na-ekwu okwu moto ahụ na-atọ ọnụzikwa ka ọ pụọ ọ na-ekwu okwu na-akọwa na anyị chefuru ihe a na-akara ilu ụka na-aga ọ na-ekwusi ike wee ga-enye ntị wee fụ ọsọ ka m ji wee kwụsị moto ahụ ya bụ na o buru ihe ahụ gazi. Ọ bụrụ na ị gerie ntị o buru ihe pụọ. Ọ bụrụ na ị na-asị nwa a na-enye nsogbu nwa a na-enye ịma ngị ya ntị na ọ na-enyeke nsogbu mgbe niile onye na nsogbu ga-enye ntị mgbe niile onye na nsogbu ga-enye ntị o nwee ihe ị ga-egete na ya. Daalụnụ ndị Igbo be anyị bịakwanụ n'Igbo class world ebe anyị na-akụziri ụmụ anyị asụsụ Igbo. Our duty here is to teach our children Igbo language and culture ka fa mụta. Ndị niile nọ na mba niile dị iche iche deelu na anyị edemede gwa na anyị na unu chọọ ịkpọta ụmụ unu maka anyị chọọ ibido kụzibere ụmụ anyị Igbo. Maka gịnị? Onwekwa onye n'ime famazi asụ Igbo, onwekwa onye nwere afọ Igbo, onwere onye ma aka nlie na aka ekpe. Ya bụ efulefu ka anyị na-amụzi. Anyị na-amụ nne m daalụ nne m daalụ ọkwa ndị Igbo klaasị lụsi bọọlụ ike. Ndị Igbo enweta egokwa asụsụ ha ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enweta egokwa ọdịnala ha. Ndị Igbo klaasị jụrụ ebe niile fa na-afụ efelu m aka bịa deela anyị edemede na ịchọ ka nwa gị gụọ. Ọzọ kacha nke bụ anyị na-achọ ma ndị nọ Amerịka ma ndị nọ Europe ma United Kingdom ebe ahụ ka ọ ka njọ. Unu na-aka asị na unu na-alụ ọrụ na unu enwere efe unu chefuo nke ka mkpa. O nwere ihe dị ka unu dute nwa unu tinye ya na Zoom ada abịa nọ na Zoom ọmụta Igbo mụta asụsụ gị maka oge na-abịa mgbe ọ ya aba gị ọgụ taa gị ụta wee sị gị ka ihe mee na ịkụzireli. Ọtụtụ ndị nne na nna na-akọsa nkọsa na-ekwu na ụmụ fa na-atafe ụtafe enwere asụsụ na-abụ first language na second language. Ọ bụrụ na ị merelie ụmụ gị ịfụ ọdị ụmụ gị n'anya. Ọ bụrụ na ị mụrụ ụmụaka ị na-asụlụfe oyibo ịkpọchacha ụmụ gị ahụ asị ịkpọ ofe asị kpọmkpọm ị na-aghọlụfe aghụghọ ị na-ekwudi eziokwu ị na-ebi fake and pretense life. Ya bụ ịbụrụ onye Igbo ma ọ bụ onye ọbụla bido
sụbala ụmụ gị asụsụ. Di gị bụ onye Igbo, nwunye gị bụ onye Igbo, ọsị anya bụrụ onye ọcha, ụmụ gị ahụ kwesịrị ịsụ Igbo, sụọ onye ọfụma, maka ndị mba niile na-asụ, sọsọ ndị Igbo bụ ndị ada asụ. Ana m agwa unu agwasị unu ike witi mgbalụ iru na obi adịrọ m mma ebe ndị nne na nna Igbo nọ na kafasi wee were Igbo wee tupuo kpọọ ọnya mkpọkọrọ were oyibo na-akụzili ụmụ fa. Kedu ihe a ga-abụ ihe ahụ? Amamihe ka nzuzu ka oke amamihe mara amambi, onye amamihe mara afọ n'ala. Kedu unu rapụrụ ndị nkụzi oyibo na unu amara asụ ya bụ oyibo? Unu zọlụ, unu lụọ ọrụ ndị nkụzi, unu lụọ nke ndị nne na nna, unu na-eme encroach na area of jurisdiction ndị ọzọ. Asị unu kịta alụ ọrụ, unu jụ oluzie unu bụrụ nke ndị nkụzi na-alụ. Mma ebido onye ọbụla nne na nna onye Igbo sụrụ ụmụ ya Igbo anwụchike onye andị mma na-amụ ọla siri ike. Achọghị m ịma ọkwa onye ahụ bịakwara na-ekwu ngwa ya ọ na-emeghe agha uru. Mma etụtụrụ ọla nye onye ahụ dawa eziokwu pịa aka ọkpọchela onye ahụ, ọ na-abịa mkpuoli ọkani tụọ onye n'ala, ajụọ ihe na-emeni nkọwali ya na onye a dị nzuzu. Ọ ihe mma agwa unu ka emesịa.